They also tried killing John the Apostle for his faith. St. John the Apostle was thrown into a cauldron of boiling oil because of his faith in Christ. Yet, God preserved and delivered him. May the Lord likewise deliver us from every danger and trial as we remain steadfast in our faith and committed to following him. Amen. San Juan Apóstolo fue arrojado a una caldera de aceite hirviendo por su fe en Cristo. Pero Dios lo protegió y libró. Que el Señor también nos libre de todo peligro y prueba mientras permanecemos firmes en nuestra fe y comprometidos a seguirlo. Amen. A tụbara Jọn dị asọ n'ime nnukwu ite mmanụ na-ekwu ọkụ n'ihi okwukwe ya na Kristi. Ma Chineke chekwabara ya ma zọpụta ya. Ka Chineke napụtakwa anyị n'ihe ize ndụ na ọnwụnwa niile, ka anyị na-eguzosi ike n'okwukwe anyị ma na-eso Kristi na ntụkwasị obi. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.